Learn simple Igbo sentences for the beginners. Igbo, English. Number 1 sentence says, Kedu ka ihe si aga? Kedu ka ihe si aga? How are things going? Let's answer it. Ihe na-aga nke ọma. Ihe na-aga nke ọma. Meaning, things are going fine. Achọrọ m ịkọwa onwe m. Achọrọ m ịkọwa onwe m. I want to introduce myself. You can say, I want to explain myself. The same. Achọghị m ya ugbu a. Achọghị m ya ugbu a. Meaning, I don't want it now.